onye jiri blanket ke kofa na America ma chọgide ilu ahụ Nigeria. Eneje eli ya na casket direct. Ebe ndị mmadụ ga were akwa eji akwara otu obodo one family ya akwa eji akwara family anyị niile akwa otu onye iri n'ukwu panti Anambra Anambra sarambara panti Anambra sarambara panti kote ebele ti agada walk ti ga me ke oka ke geshi ti no niile wot ke kachi hey gesele signboard ndị Anambra signboard bam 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 Hey! Was a panty. كيف نعمل؟ أنا كون دولنا female. Ebe si ka panty mu de. Onye eche panty mu. Onye mmadụ anọkwa n'ụlọ a. Nwanyi Anambra. Onye echi panty. Ise panty. panty pa Adon chọ n'isa panty gị. Ba no mu no je na-eme ka ịma na panty ga nọ n'umu maka na onwere ukwu gị na ya adịa. Lie nsị gbalụka. Onye ka anyị na-ekwu. Onye ukwu mụ na ya bụ ofu ka na ọ bụrụ na m ga-eji wee na-achọ panty ma amaazị mma ma asụ ma na m asụrọ. Nwanyi Anambra. Ebe nke na-akwụ na anọ m na-anụ otiti. Panty mụ ka m na-achọ ya le panty nsusu ya na akwa ndị a. Wee kosa n'enu ebe a ka m na-achọzi panty achọ. Ifunugo panty gị. Panty m kọwa akwa gị. Onye kwenu ga-achị panty nwe onye gị na ya ihe aha na ya dị. Onye chịrị na panty m cheta. O nwere ike onye nwe ekoroche na ọwụwe ọ ga-ama na ọwụ panty. Mana ime ihe mere chekwado ka mkpọ ma gị ọ kụrụ na akwa nga na amụ mere mistake kowe. Nya bụkwa ma gị chele. Ma gị onye mere mistake panty m ka m na-achọ nna. Panty kwa. Nwanyi Anambra nọ na nga na-eti si na mmadụ bịara nga achịrị pilokesi ya chịrị panty ya. Ị hụrụ ya? duve Biko onye chi panty m cheta na-akọ duve panty ka m na-akọ onye chi panty m chinye m. enwekwara na m aka ntụtọ wụdụ m Ọwụdị ụdị omume adị mma ihe ahụ ihe na-akpọ nepotism n'ọfịs anyị ka ị gwa ya biko nụ onye chi panty nwaanyị Anambra chịpụtara ya hụ. Una snebe ka panty m dị. Nwanyi Anambra ị na-achọ panty ya. Biko tenant enwere onye chi panty nwaanyị Anambra ya chịpụta ya. Onye chi panty nwaanyị Anambra ya chịpụta ya. Ya na-eji agba na ntị ada eji ya agba n'anya. Onye chi pa pụta nụ. Bọọlụ ndị dị na front sa agbapụta biko. Ihe ke bụ panty nkosa n'enu ebe a. Ya ka m na-achọ. Panty. Maggi salo panty. Salo panty. Panty nkosa ya na-akwa. Nkosa n'enu ebe isi mama dị shọ. Bịa na anụ ma chọrọ panty chere anyị chi panty. Ngịnwa. Ọkwa na-ekwu oge ọbụla. Panty m nụnwa ngịnwa bụ onye chi ya. Ime ife nja sị na ọ ga-echi ya.
anya sika iji apụ na-ekwu ya ọ bụrụkwa na nga echere pantị wee kwado iji wee mere ritual a ife asụrụ jizi pantị eme chinyekwa m maka ọma wọk omelenwu bịa lee nwaanyị Anambra ọ bụ mmiji pantị gị mkparị onwe gị mana ife nke n'ọjọọ dị ọjọọ onye ma anọ ya chi pantị nwaanyị Anambra chepụta ya chinye ya ọnụ ọ bụrụkwa ya mechie ọnụ onye mụkwa na onye achị pantị m nyacha ịta achị m pantị maka unu ịtọ ọkwa ife unu ịtọ nwakwa ife mma unu na-eme chinyekwanụ m pantị m pantị ọ ga-agba ego ọkwado agba ego nwoke mechie n'ọnụ Chineke akpọ n'ọkụ ebe ihe na-eme ọnụ n'isi nwaanyị na-eto pantị ọmọte pantị wa siri ya mkpa pantị ọ na-eto pantị ọnụ unu chiri pantị ya jeje si zo chepụta na ihe biko ojiji kalala onwe ọ na-eji eji kalala onwe onye chi pantị m chinye m bịa nwoke m ọgwa ji pantị ahụ lekwe iburu ibu nwaanyị Anambra bụ ibu pantị gị na ya ga-owe ofu ọgwachi pantị ahụ chịtara ya pantị pantị bụ isi adịghị mma Chineke gbakwa gị ọkụ onye chọrọ pantị ịsọ m nna m raba ikwu gị ụkachi ị ga-egbukwa mmadụ unu like ya gbuo n'onwu na ọ nwere ife gbasa m nọ na nke m bụ si chinye m pantị m ana m fe ekwe chi pantị m chinye m maka ogugwu akpụ ka m ga-ejekwa ogugwu akpụ onye ma na onye chinye m nwaanyị Anambra gwelala ume ka akpụwa ga-agba ọkụ kama were ogwugwu Chineke onye ọmịiko tụọ ya n'ụzọ ka Chukwu ito ya n'ụzọ ka ekwesị ya wụ give to Caesar what belongs to Caesar. Thank you. Na civil service ya da ekwu ụdị okwu ahụ ọ gbasara m ịma ihe mere ogugwu akpụ nwaanyị Anambra ịma ihe mere ndị ya dị mbiko na eweli iwe ka m kwudala okwu a na ọ dị oke mkpa kamgbe few minutes ago since some days na ya enwebere ọkụ anyị enwe n'ọkụ nwaanyị Anambra bịara nga aja ka ekele anyị ụgwọ nepa saị na anyị ga-akwụ 2,000 ya ekebe ya na okechagbuo anyị bịara ịna ya nke ya dị na ọ gaghị akwụ ụgwọ mụ na nwanne m nwaanyị anyị nọkwana nga kpebie si na ọ ga-eme gịnị ọ ga-agba ọtọ ebe ọ sị anyị nọ n'itiri ọ ga-agba ọtọ anyị siri pantị ya si izu oye hamo nya no gi chi pantị m ọ bụ chi pantị atụ na were pantị nye m sara were pantị Kwan sisi mbigwa na compound a na-eme ka m na gị makwana ka anyị esi gaa ala tụga tego mfụba gị na compound a lụkwa ka ọsọ naanị gị ma ọ bụcha na compound ụna niile o and mụnwa na-akwado mgbọsọ ọ ga-eme olu m ka m wee gwa ya ya nna agwa ya taa so ka nsị ka m gwa gị taa otu akọ dịkwa mma mana ịma ntị gị ahụ n'ikwu ka mmadụ bịa gị nso maka ịma ọdị mmadụ ma auntie hapụ maka ma auntie I know how to handle her maka ịma eme achọrọ m olu na mgbede a anyị akpa ka anyị esi na aga eme ma agwazie gị then amkwazie gị ka anyị na-esi alụ ka ikwu amanụ m ka ọ ga-esi wee dị mana ịma achọkwa m mmadụ itiri m ma ịba mba ịma anụ ihe ndị agha achọkwa m no forget I know how to handle that one ịma na afọ gị n'anya andọ ya ka nsị ka ngwa gị taa ọ kaala m mma na m soro obi m onye mfụ n'anya andọ nke nwa ka m fụ n'anya so ya ka m ji sị gị ka ngwa gị taa ihe mere bụ ịma na compound onweghị na ahụ m na ya na-ekwu okwu nna like nọkwara onwe m mana otu anyị si kwuo na ị chọrọ ịnọ chọ ka gị na onye hụrụ n'anya nọ ọ tọkwara m ụtọ ama m ọ ya atọ ya ụtọ ngwa eme oluzie na mgbede a ngwazie gị ka anyị esi ga-eme mana ka m bịa baba ime before ma ntị achọba ịma ka o si eme ka m baba ime nne ozieri ana ha agbaghị titi gị na ngachili eze elu ka akara emebiri emebi takali eze elu ka eghe aṅara n'ọkụ ịhụnanụ nwoke ọchele ahụ ya rihe mbọ nkịrị
rihem bonkri oguzowele gị na ha ji iri gị bonkri gị na aṅa anụ ọhịa bịa Imo ka ọ gịnị ka a na-akpọ gị anwakwala nwa kparịa m n'ụtụtụ a I'm not even in the mood for your insult this morning. Kedu ka ị ga-esi anọ n'ime mood m? How will you be into my mood? I werele mood gị mood Chineke kekwara ihe ọma kee mood fụ onye oji na onye oji gị nwaburu mood go telonji ya into abino ele ihe ị ga-eji anọ n'ime my mood kamgbe ị gbara biri na compound how many times ka m yọgburu go gbago titi gbago kịọkịọ enwebere ụdị ihe m na-agbafọbedego agbaala ngị nta gbago imo si go ka m na-agụ ka anyị banye into relationship mmelu m ala gị eja ị pụọla ịwa n'ọja cheap article girl a lot of aja on here will damn you maka ekwetere m kwetere gị you must come to my proposal mana gwa wu na-ekwu okwu gị na-emetụ afọ nwoke ọchụ na ndị adịghị zọta ọ ga-ahụchi anya na compound ọkwa nga Hello, Tere. Ka ife gbasara n'etu mme. Eweli iwe o. Enwere abịa m isi ka m nye gị ndụmọdụ. Yes, because dịka onye otu Kristi m ka m ntụtụ gị ọdụ ihe ị ga na-eme. Nke nwa ndụmọdụ. Ngwado aka nnu. Onwere ihe ọzọ m jiri maka ebe na-abụrụ this boy gị na-ebi n'ụlọ ịsa anyị na nwanne gị nwoke. That boy emebi ule. Otem sha hụ ya that boy emebi ule. Gburu ogu gbuji that boy because gị hapụ gị that boy aba n'ọhịa. That your ihe esi na nwanne gị nwoke. Gị hapụ gị that boy ya afụ ọhịa. Ị ga-adụ ya ọdụ. Kọsa maazị m kewu na ọpụta ya na ụmụ okorobịa ya na ụmụ agbọghọbịa niile bi na compound ha bịa guzoro ha tajara na ha aja ha na-ekwu okwu ebe ha tajara ebe na-ekwu okwu akwa hụrụ ụmụ agbọghọbịa niile bi na compound bịara rent ụlọ na-enwe ha aka ọrụ rentụsi ụlọ nwa agbọghọbịa naanị ya biri n'ụlọ ha bịa ha na ya na-akpọ atajara na ha aja ha na-akpa nkata gịnị ka ha na-akpa amaghị m o m nọrọ nga ha na-akpa nkata tụkwa ya ọdụ na ọrịa karịkwara akarị chelo na ọnụ ya agabago kata ya na-efe elu brik ka m ghọta ife ị na-ekwu esi na ịfụlụ Peter na nwaanyị afụrụ m Peter na Ọlụchi ka ha gbabere n'ahụ aja n'ebe n'ihu mpụga ebe ụzọ esi eji agbata mmiri ha abụọ agbabere n'ahụ aja amaghị m ihe ha kwugo aga m asị gị na mma ihe ha kwu kama na ihe m chọrọ ịgwa gị wụsọ na etu m siri hụ Ọlụchi siri na-achị emejego ọnụ mere ọchị ahụ awụdo onye a na-abara mba ọ dịkwa na ọchị onye a na-enye ndụmọdụ ihe awa ọchị onye a gwara I love you ya ga-awa I love you ka ọ gwara ya enwedị ihe ọzọ ga-agwa ya ga-emeda gị elu ga-eji achụ ọcha Nwanyi Anambra biko eweliwe ewekwala iwe betu obi gị Nwanyi Anambra ndewo Imo ndewo biko si na enwere otu o siri eri ugbu a ma mma ofe ahụ m nọ n'ushi enyi ahụ isi gị ọ fọrọ afọ ka ike itu m chelu Imo ka njegoro treat e fọkọp nke ịgwa ma agwa anụ m abịa Peter ofe awụkwana amụkwa mbụ ụzọ nwanyị ana m ebu ụzọ nana gị ofe tupu m akọwara gị ihe nkọwa akụkọ kọjọ ofe m Peter kedu ife m na-anụ kedu ebe ije tata kwanụ m n'ime akwa ịkpọ m kịta si n'ime pụta nwekwa ebe m je taa Peter ọ bụrụ m ị nọ n'ime m isi n'ime pụta Peter kedu nwata nwaanyị a sị na gị na-anọ na gate tata nwaanyị kwa yes nwata nwaanyị kwa since njibiri na compound atụpụbeghị nwoke ọnụ talk less of nwaanyị o nwere ebe m je taa kedu ịdị asị na asa ife a o nwere onye afụrụ mụ na ya taa onye gwaziri agwalụ m sị m mụ na gị na nwaanyị nọ na gate n'ebe na-echu mmiri wee na-akpa nkata gị na nwata nwaanyị nọdụ n'ụsọ gate na-akpa nkata o nwere onye afụrụ mụ na ya onye gwara gị ihe nwa ana m atụpụrụ mmadụ ọnụ Imo bịa onye gwara gị nke azụ Imo onye gwara jụọ ya nwere onye Imo na efe ịgwalụ m ọkwa ngị ịgwalụ m na Peter na nwata nwaanyị nọ na gate na-akpa nkata na ụsọ ebe na-echu mmiri mmụnwa bụ mmadụ mepere ọnụ na m na-eji eri nri sị gị na m fụrụ Peter na gate na-arọ ka ọ n'ihe
muna go fuga anya taa no le manya ahuna m ga anya ka mgbe ụkụtụ biko nchere biko Nwanyi Anambra ara kokwula m na mmadụ lekwekwe m nwatakịrị na-agụrụ onwe m ọnụ m na-eji ekwuru Chineke ozi maka m ga-eji bịara ịkọrọ gị asha wara na-agba m lekwe abụ m hazi anọdụkwa ya biko ịmana onye bụ ezigbo ekwensu onye bụ ezigbo ekwensu anọ m n'ụlọ si onwe ebe m ga-asị nso ụtụtụ taa ngwa gaba ịmana onye nọọsị na gị na nwata nwaanyị ebe a ka egbe eluigwe werekwa ahụkwa nwoke na nwaanyị gbakọta na abọchi otu ịbịa lecha nwatakịrị ka m nọ chọrọ ya na kọmụ na chukwu naanị ka ime ofe nkịtị ofe iwere news ma ị chọrọ ịkwụ ụgwọ news ndị mmụọ fọrịkwa agụ ga-abịa na kọmụ na oyibo rihe mbọnkịrị chiri iri bọnkịrị nnu dị demyu Well, the means what I sorry. I'm an agab woman. And to be rich, I'm not really all I can want. Now, come away or I may if I'm not my chum taking distracting. Foga na bring work on gafu for you and more for you and I had in the game. Mkoko hanga mkoko ha ba mo. Mkoko ha uro Chineke shi kam je come on. Okay. Ebonus na magide zike na ya ada. Uno mu na enwe shike zike. Mata na nne agaghị ehi ụra. Ene mu agaghị ehi ụra. Ọ mụrụ ndụ n'abalị. Ka ịhụrụ onye Igbo bịa, aga m emebiri gị ọnụ. Aga m akụrụ gị ọnụ n'abalị. You believe what's going to show here? And I go on crack, you can work him a puzzle. You just will not be any more. What's the meaning of this? Your neighbor mbola gị na-asụ okpokpo bekee oyibo na-adị na akwụkwọ sepe privacy gị ga n'ụlọ ke gị onye nwere ndị privacy adịghị bi na public yard. For that very reason I am entitled to enter your room any day anytime. Akwari ụmụnne ka iwu nwanne nnọọ ha nwanne gị ka bịara na amakakwa nwanne nnọọ ka eyele gị nnọọ wee wela gala ma imi na awụdo otu imi nnọọ ka ọzọ bịara mbọsị a mba ka aha awụdo sa mmadụ mụrụ tụkwa nwee ndị ọma ya mụrụkwa nwee ndị ọjọọ ka ahụ isi ya na ahụ ya aha isi ihe ụta ahụ taa ta onye obu ọrịa mba ụdị nwunye gị ahụ biko adịwụla proud ikwu na ọnwụne gị ya bịa gị ịsa igwa ihu ha na onye awụnwa ụnụ mere adopt ịghọtago so nnọọ bros ya welcome ụmụnne gị ama maka ụmụkwụrụ ọtụtụ ụmụ ndụ nọọchị ọcha ndị na-eji njọ dịka mụ nọ dị oji mpọ nọ dị ọcha bikos ezina onye nke a mara mma nke yiri nnọọ ke na-anụ bịara n'abalị sọnde nke nọrọ 2 days nke mgbe ọ na-apụ gị imekwa na ya ọnụ na ntị ya mee oke bụrụ nnọọ daalụ mụ nụkwanụ chai Imo, ka ihe bụ gị bịa ife m chọrọ bịa awụdị sọ na enwere ihe ọdọ m chọrọ bịa na awụdị sọ nwanne gị a bros bi n'obodo a chai ịsọ nwanne gị ụmụnne gị amaka Imo kwuo ife bụ gị bịa ebe a enwere ihe ọdọ na anọ m nke ahụ bịara na sọnde that your brother nke nwere afọ ukwu bịara on sọnde mgbe ahụ gị na ya bịara nọcha ya anọ unu richa nri ahụ dooru gbachicha ụmụlụ nkụrụ ya ka nwere ya gbapere mgbe ọ pụtara chọrọ ịla ya sị nwere ụzọ ọ ga-eji gị zie m sa nwanne gị ka na-abịa ụmụnne gị bịa gbakọchi ụzọ mụlụ ụmụnne gị bịa gbachi ụzọ so ụmụnne ke asa amadụkwa m hụkwa nwanne ma ọwụ sa
onye m sụsụ ma bịara chọpụta sọ ọkwa nwanne gị ego m ọsọ ga-enye gị ga-enye m onye ga-enye ime onye emi onwe ihe ọzọ chọrọ onye abụrụ nwanne m nwaanyị o onye bụ enyi m nwaanyị my girl na my babe hey so m ighelachi m hụ iwelachi otu emere mmanụ akara gị fry one na-achị fry one nọ fry achị na-adaga nwacha ya gị tọtọtọtasị gị dasị hey ịsịkwa na onye nwanne gị na nke ka ịṅụfụrụ ara ịkpụpụ ara ya akpụrụ na onye ọwụ onye ịkpụfụrụ ara ya akpụrụ otu ụmụnne gị n'ụwọ nda batalion ụmụ nwoke niile bịara n'ụwa na ọcha ụmụnne gị dịka nwaanyị abịakwado ha nga mụrụ ụmụ nwoke ada nne mmaga ụmụke nwanne mpaga ụmụ onye kewu ka ịtụrụ direct kewu ka ị ṅụrụ n'ara kewu ka gị pụta ya apụta kewu ka chisom ọ sị m na iwu nwanne onye m jiri wee saa ya ndị nwoke na-abịa nga na nụjikwa nwayọ na ọrịa karịrị mbịa lawakwa bịa na ba apụọla m akpa m so m atụga ga bikọs asụ nwanne ke nwanne ke pụrụ iche mana biko cheredana biko ị nwere mmanụ etudala m eshiri m ji mmanụ anọ imo naba ị nwere mmanụ naba bros enwere ego ị ga-achọrọ m ejiziri mmanya so ihe onye a na-ekwu eziokwu baby see let me tell you something I can explain explain what onye anụ ara dụrụ ya ihe onye ara bi na ya adaghị o sisi ike ọpụta ụnyaahụ mkpọbụla ikpọ m na fon ị na-agwa m nye gị ego so m na-enye gị ego ị na-eji awụnye n'ụmụ nwoke ndị ọzọ ịbụrụ ụda ịbụ ka onye a tinye mụ na aka ọgba ị na-apụ ara anwakwara nwa gị ịkpọ ahụ mbi obebi ege bibi rube nke ụta kama mgbafu ebe a Chineke baby ha ime emebie m ihe na ya ada ka mmadụ bụ ihe ajụ ụkwụ ya kwata ekwukwa a ele otu ọnụ ọchịala m chasịa ma daalụ no mata ma ada agado hey shedi gari kwantri o ati ego lewe ihe 200 ka m mba madam ego go 500 mkwa ebe si buru ihe osim nge si bute ihe nga ka ịkpọrọ mmanụ nri ihe eke mkwa ebe si buru ihe gị nye m 200 na across the road ka i butere across the road ngwa m na-egbobiri ya n'isi onye across the road nwoke m nye m across my money osim across the road ebe dị ụka ihe ọrụ gị bute ihe ngelehi na ahụ gị ọkwa n'ọnụ gị kwụ ụgwọ sikwuru ụgwọ hapụ ihe aka a ma egbu gị gị bụrụ ha ihe m tagbuo gị n'ara o maka Chineke m baga nke ụgwa m tabi ego n'ara ị ga-eme m nụ m dị lego ọrụ ahụ ibu na-emela ahụ ma anyị kwahịrị nke ụda n'ime ahịa ebe nnaanị anaghị ebi bụ ọrụ ebe ndị ukwu na-ere ihe adị m abịa ụmụ ruru ebe na-enwe dị grace gị leta dịkpa ha ka m nọ dịkpa ha ka m bụrụ ego ndị ibubo oge gị leta m eme ọndagrade egbe eluigwe gbakwa tumote bụ onye nlogo na mkpọpụta elu ala idiot m na-agabịara n'ime aja ara aka na otu esi n'ime onye nwụọ iwu gọọmenti ọfịsa gọọmenti ka m ịma ebe ma fisit don't be silly Imo Maggi ha awogo Maggi ha awogo ebe anwụ bele na m gawa nwa Margaret ha teberu so ihe na-emegide n'ụkụtụ gakubu bulie faịlụ gị nwoke igide akịrịka igide gị na-agaje copious of file enwere m copious of file to sign in the office enwere m copious of file nna m ahụ na m copious of file gị ahụra m ya hey ihe
ihe asọọla m lee n'ọchị ihe nọ m na ngada asọọla lee Maggi ihe nepotism gị gọọmenti akademik na ọgbọ tomato ihe awụ kapịa ihe awụ ele ahịa ihe awụ office of judiciary ọwụ ihe awụ nepotism gị na ọgbọ ose hey agbọbịa dị ka ga-akpọdụla m ihu agbọbịa werela asị ote yiri asị ote were asị kwa konkosa yiri ote yiji onwe ya ahụ gị koli anya elu ote ma anya elu ka ole ma ele eluigwe ụkọtọ gị kwado anyị ṅụọ sị na ị na-arụ na bank amadị m na ọ nga bank gị bank tomato ala efopụla gị onye kpọrọ nkịta ya ihe ọ na-aza ebe na-ewu nepotism ngọbị ihe political insurgency ihe ọnwụ na-eme I know. Ama m onye nwụọ. Wow. Ama kwa onye nwụọ. They know me over there. And you know them over here. No wonder. Asịkwa m sị ile ka agbọbịa na-arụ na bank ndị bankị ga-awa ha na-elote ha na-eshiga nwa ratọ eshi rato gị lụwa oge n'odo ote ekọfe gị na-eshi nwa kachi eshi kọrị liv eshi ishiri kọrị liv gị ishi na nchanwụ gị shite nchanwụ ushi gị ụgbọ akasa ka esighị lụọ awarawa tomato ka ishiga sa ya onye ndị tomato abakọrọ ọgụ n'ime aja ama m sọ n'ime tomato ka irigoro nwe ihe ahụ political insurgency gị agbọbịa ashị imekwasị mgbe m kpọtara na ya ada anyị eche m si otu ihe na-agọwu mbụrụ mpụta ụwa o doole m anya nga oshi nna m ibugala n'ibu ote bugo ibu gbenrụ bịalalo ebe ahụla m gị ọrịa gị shi nkwete m si ele gị Chineke mere ebere na ịgwaga mmanụ anya gị na ebe ọdọ ndị gwaga ụmụ agbara eche m sị anya gị na mbụrụ pụta ụwa ma m na ọwa ose ewerele ha ose ote kwụkpọ gị anya kwụkpọlie ego ote anya elu gị na-emewe anya ote ka udude lekwa anya m agwa gị akwa ịhụrụ ihe a mere nga taa gị ilo na ya dị kwuo onwe m gị kwuo onwe m maka Chukwu egwuole gị 6 feet dị otu abalị bụpụ gị na ya ada ahụ berekwa ebere werekwa ire gụgụ eze gị ọnụ ote ka m ga-esi ebu gị ụmụaka ibe gị nwụrụ anwụ nọ na pọgatrị abịakwara ha ga-egwu ọnwa ịkpasị hụ gị nkụja nwoke epilalụ ibe ndọ nwoke efila. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.